Jenesis isiokwu nke 34 site n'amaokwu nke 1. Daịna bụ nwa nwanyị Lịa nke ọ mụrụ nye Jekọb, wee pụwa ịhụ ụmụ ndị inyom ala ahụ. Shekem bụ nwa nwoke Hemowa onye Hivite, onye isi ala ahụ, wee hụ ya, o kuru ya, dinanyere ya, wedaa ya n'ala. Mkpụrụ obi ya wee rapara n'arụ Daịna nwa nwanyị Jekọb. Ọ hụ nwa agbọghọ ahụ n'anya, gwa nwa agbọghọ ahụ okwu na-aba ya n'obi. Shekem wee gwa nna ya Hemowa okwu sị, lụtara m nwata nwanyị a na nwunye. Ma Jekọb nụrụ na o merụrụrị Daịna nwa ya nwanyị. Ma ụmụ ya ndị ikom nọnyere anụ ụlọ ya n'ọhịa. Jekọb wee gba nkịtị ruo mgbe ha bịara. Hemowa bụ nna Shekem wee pụkwuru Jekọb ịkpanyere ya ụka. Ụmụ ndị ikom Jekọb wee si n'ọhịa bata mgbe ha nụrụ ya. Ọ na-ewute ndị ikom ahụ. Ha na-ewe iwe dị ọkụ nke ukwuu, n'ihi na ọ bụ ihe nzuzu ka o mere na Izrel n'idinanyere nwa nwanyị Jekọb, nke na-ekwesịghị ime otu a. Hemowa wee kpanyere ha ụka sị, Shekem bụ nwa m, mkpụrụ obi ya na-ahụ nwa unu nwanyị n'anya si ike. Biko, werenụ ya nye ya na nwunye, ka anyị na unu na-alụrịtakwa nwunye. Nyenụ anyị ụmụ unu ndị inyom, kurukwanụ ụmụ anyị ndị inyom n'onwe unu. Anyị na unu ga-ebikwa. Ala nke a ga-adị n'iru unu. Birinụ, na-azụkwanụ ahịa n'ime ya, nwekwanụ ihe onwunwe n'ime ya. Shekem wee sị nna Daịna, ọ sịkwa ụmụnne ya, ka m hụta amara n'iru unu. Ihe unu ga-asịkwa m ga-enye. Mee ka ọ baa ụba nke ukwuu n'isi m, bụ ego ịlụ nwunye na onyinye. M ga-enye dịka unu ga-asị m, ma nyenụ m nwa agbọghọ ahụ na nwunye. Ụmụ ndị ikom Jekọb wee were aghụghọ zaa Shekem na Hemowa nna ya, wee kwue, n'ihi na o merụrụ Daịna nwanne ha. Ha wee sị ha, anyị apụghị ime ihe a, iwere nwanne anyị nwanyị nye nwoke nke a na-ebighị ugwu, n'ihi na ihe ịta ụta ka ọ bụrụ anyị. Ọ bụ naanị ma a sị na unu emee nke a ka anyị ga-ekwere unu. Ọ bụrụ na unu ga-adị ka anyị, ka ebie nwoke ọbụla n'etiti unu ugwu, anyị ga-enyekwa unu ụmụ anyị ndị inyom. Ọ bụkwa ụmụ unu ndị inyom ka anyị ga-ekuru n'onwe anyị. Anyị na unu ga-ebikwa, ghọọ otu ndị. Ma ọ bụrụ na unu agaghị ege anyị ntị ka ebie unu ugwu, anyị ga-ekurukwa nwa anyị nwanyị laa. Okwu ha niile wee dị mma n'anya Hemowa na n'anya Shekem bụ nwa Hemowa. Okorobịa ahụ alaghịkwa azụ ime ihe ahụ, n'ihi na ihe nwa nwanyị Jekọb tọrọ ya ụtọ. Ya onwe ya nwekwara nsọpụrụ karịa ụlọ niile nke nna ya. Hemowa na Shekem nwa ya wee bịa n'ọnụ ụzọ ámá obodo ha, gwa ndị ikom obodo ha okwu sị, ndị ikom ndị a, ndị udo ka ha bụ n'etiti anyị, ka ha birikwa n'ala anyị, zụkwa ahịa n'ime ya. Ala anyị kwa, lee, ọ sara mbara n'aka abụọ n'iru ha. Ka anyị lụtara onwe anyị ụmụ ha ndị inyom na nwunye, ka anyị nyekwa ha ụmụ anyị ndị inyom.
Ọ bụ naanị ma a sị na anyị eme nke a ka ndị ikom ahụ ga-ekwere anyị ka anyị na ha biri, ịghọ otu ndị. Ọ bụrụ na ebie nwoke ọbụla n'etiti anyị ugwu, dịka ha onwe ha bụ ndị ebiri ugwu, anụ ụlọ ha na ihe ha nwetara na anụmanụ ha niile, ọ bụghị anyị ga-enwe ha? Ka anyị mee naanị nke a, ka anyị kwere ha, anyị na ha ga-ebikwa. Ndị niile ndị si n'ọnụ ụzọ ámá obodo ya na-apụ wee gee Hemowa, gekwa Shekem nwa ya ntị. E wee bie nwoke ọbụla ugwu, ndị niile ndị si n'ọnụ ụzọ ámá obodo ya na-apụ. O rue n'ụbọchị nke atọ, mgbe ọ na-egbu ha mgbu, na mmadụ abụọ n'etiti ụmụ ndị ikom Jekọb, bụ Simiọn na Livai, ụmụnne Daịna, were mma agha ha n'otu n'otu bịakwasị obodo ahụ mgbe ọ dị na ntụkwasị obi. Ha wee gbue ndị ikom niile. Hemowa na Shekem nwa ya ka ha gbukwara n'ọnụ mma agha. Ha wee kupụta Daịna n'ụlọ Shekem pụọ. Ụmụ ndị ikom Jekọb bịakwasịrị ndị egburu egbu, lụta obodo ahụ n'agha, n'ihi na ha merụrụrị nwanne ha nwanyị. Igwe ewu na atụrụ ha na igwe ehi ha na ịnyịnya ibu niile ha na ihe nke dị n'obodo ahụ na ihe nke dị n'ọhịa ya ka ha chịrị. Akụ ha niile na ụmụntakịrị ha niile na ndị inyom ha ka ha dọtara n'agha, lụtakwa ha n'agha, bụ ihe niile nke dị n'ụlọ ha. Jekọb wee sị Simiọn na Livai, unu emekpawo m arụ n'ime m ka m si isi n'etiti ndị bi n'ala nke a, n'etiti ndị Kenan na n'etiti ndị Perizait. Mụ onwe m kwa, ebe m nwere ndị ikom ole na ole, ha ga-achịkọta onwe imegide m, tigbue m. A ga-emekwa ka m tọgbọrọ n'efu, mụ onwe m na ụlọ m. Ha wee sị, ọ ga-eme nwanne anyị nwanyị dịka a na-eme nwanyị na-akwa iko?